Eh? You visited today. Eh. You're welcome to my humble abode. I just moved in here. How did you know? Eh, atụmatụ gwara m sị m sị ka m tinye nchepụta na ka m tinye. It's okay. It's okay. I understand. So, Michael Baticha, awa, ele. I don't know. Stop. Ewo. Nnukwu ihe m mewere. Cool. At least for once, make use of your senses. Why are you not thinking? Come on, you're my student. What do you expect people to say if they see you sitting close to me? Huh? Nnukwu ọ bụ eziokwu kwuru maka ndị mmadụ ha na-think on their wise, eh? I want to know why. What brings you here? Nothing I'm bringing. sorry, sorry about that. Okay, I actually meant to say, what do you want? I don't No, I'm nothing. Sorry, sorry. Now I know. Fine, it's okay. The question is, why are you here? Ehe, ụdị a ka ị bịara na nkịtị mgbe ọbụla ị na-asị m what bringing you, what I want, nke nke. Ehe, why I am here? Hmm? I am here to spreading good news. Eh, amasị m eh, mana I am here to spreading good news. Mana tupu m ekwu, ị ga-ebu ụzọ na sọrọ m ihe. Ee, mmadụ bịa n'ụlọ gị, ọbịa abịa gị sọrọ ihe. O kweghị ndị gara akwụkwọ ịga n'ụlọ ha otu ha bido na-ewe shiri nke ha wepụta, ma yogurt, ma malt, ma chicken, ma even no shawarma. Ọkwa ma shawarma nke ha dị ka gala. Aduku, shawarma like gala. Hell Eh, no, no. it's not possible. Ee, no, ya na gala owo otu ihe. Shawarma wo senior brother na gala wo junior sister. Ee, kwe otu esi pịakọma ha na abụọ, pịakọma ha, pịakọma ha otu a, exactly otu aha gala ara pịakọma ya. The only difference wo shawarma etijuru ihe ihe nri iche iche n'ime gala, ha tiga ihe ntakịrị, and ọ ndị nwere ego, ndị bara abụọ ha na-eri shawarma, then ndị ụmụ ogbenye ọnụ ntụ na-eri gala, ndị na-enweghị ego. No, wait, I'm talking about shawarma. And have you ever tasted shawarma? Ee, atatụbeghị m shawarma mbụ, mana Gloria enyi m nwa gwara m otu ọ na-atọ, so ahụ m otu ọ na-atọ. No problem. I will go and get you something, okay? Ee, ị chọrọ ị ga-ewetara m shawarma? How will I get you shawarma? Does here look like a shawarma spot? Na gị mekwara na iji bịa na-asị m ị ga-ata shawarma, ị otu ọ na-atọ, ị ma ihe na-atọlụ m akpọrọ m chesịrị na gị wetara m shawarma. Adukwule. Aduku, please. I'm going Adukwu inside to ọkwa get gị you mere something, ụmụ okay? mmadụ ha You're my na-eti. guest. I need to offer you something. But before I do that, I want you to promise me that you will not come up with dramas. Mba, no, no drama, no drama. Nye m na-eme drama akwụna maka ihe na ikwuru daa. Ị chọrọ duda m gaa n'okpuru oroma anụ ga nọrọ ma ọ ga ebe na gọvanọ. Aduku, I don't want to go anywhere else. I just Adukwu want ndị to Igbo remain here. nwata mụsara amụsa, ọ maghị asụ bekee, ọ na-eme ihe ọchị. Adukwu ndị Igbo nwata mụsara amụsa, ọ maghị asụ bekee, ọ na-eme ihe ọchị. Ada Igbo niile, ọmarịcha nwa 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 ma mukwu. Adukwu nsogbu nwata na-enye Okay, I nsogbu. Got you something. I believe you will like it. Have it. This for you. Ewo, nke nkwa ihe chere ọrụ ma nnọọ ka ice cream. I think Look this at is milk. not, no, it's none of the above. It's called yogurt, okay? Oh, yogurt. Eweche m ma yogurt a na-eti gị na container, ị ga na-ahụ ya anya otu na ọ na-asa white. Ewo, nke nụrụkwa mma. Ihe nke na-atọgbu m, ọ na-atọ na pio pio. My corper teacher, oh, thank you. Oh, Chukwu gọzie nga. Hey, spanking whitish. Onye m dakwa impeccables. The only corper teacher igwe nwere enhancement na the whole Igbo. N'ala Igbo niile. Hey! Aduku, enough of the compliment, okay? Thank you very much. At this point, I want you to sit down and tell me the good news you came with. Yes. Ihe nke na-atọgbu m, ọ na-atọ m na pio pio. Ọ na-atọ ụtọ. Aduku, can you just sit down and tell me? Talk to me. What's it? I'm anxious to know. Isi m, no sit down, no sit down. Ugbu isi ha m sit down. Aduku, sit, but you can sit from a distance, okay? Ele nke ụkwanụ from a distance. Oke m nọrọ nga. Yes. Ma nọketere m na-asụkọ oyibo. Anọrọ m. Ma m kwụsị ma na m gwa m sị m bịa. Ọ sị m bịa kpọọ m. Maka na ọ chọpụtara sị na ọ ngị, eh, Riko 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 Riko. Recommendere m. Recommended. Ehe. Ha m gị recommended m. Ha jiri nye m sponsoring ahụ. Sọsọ m na ndị agwa m so, oh, I am wrong you. I am wrong. Na ṅụ biko, na ṅụ bịa, na ọ chọrọ ịhụ m. You mean Mamuku said this to you? Eziokwu. But this is good news. That simply means our plan worked. Hey! Nwoke na ọjọọ, ọ wọkara wọkụ. Ah, I'm happy for you, Adoku. Peter, I'm happy for me. I'm happy for you. What will happen right now is that I have to go inside and change to something else, something more decent, so that we can go. Ah, ngozi ihe nke na iyiri na mma lekwa na spanking whitish na slippers white, ihe niile white. Gịnị na gị change? Adoku, this is not outfit. This is bathrobe, okay? It's not an outfit. Eche m jump suit. I'll be right back, okay? Please, I will be right back. But do not touch anything and do not go. Like, don't step an inch, just remain there at this particular spot, right? I know I'm saying this so I do not end up Ọnwụ practicing dị there. chọrọ otu na m ga-awụ na okpuru oroma na m ga nọrọ nga cherekwe cherekwe mana okpuru gọva na m nọrọ kwa ka ụdọ ọrụ m nọrọ. I beg you, just stay here. This is where I ask you to stay. Ọrụ m ma enweghị ebe m nọ, ya mma m. Nwa ọjọọ na nwa ọjọọ na-atụ ugwu. Ee, achọrọ m ebere gaa gaa ka ọsịsọ ga ga jidere m ya yere eyere nụra ihe nkwuge yere eyere jide enwe jisie ya ike na-efe anụ abịa gama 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 ka m nụrụ nga. Nne, truth have told is forget about this matter. Why you always making troubles because of money? Me, I cannot do it though. I cannot do it. Chineke nna m, elu ụdịrị nwa m mụrụ ihe ke ee lekwere ihe iwu oyiri m oyiri nne ya ka ịwụ gị na-akpa ụdịrị agwa a ee eme mumu mumu every time agwa gị ihe ịma dị ka ewa anya arọrọ arọ arọ naghị anya like this ị ga-aghọta gị na-ezuzugharị just mere m this thing na ịma na nwa ji m ụgwọ ee gị sị m forget ya forget zuzuru si ebe a pụ ọsịsọ. So that she don't hold you, so that people will not think we're in a relationship. Right? Leave me alone. What is it? Stay on your own, please. What is it now? You're not in a relationship, so you shouldn't be holding each other. What is the problem? Huh? Adukwule! Adukwu ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti ma nne ha ma nna ha ma ụmụ ha ma ikwu ha Adukwu ndị Amụwa Adukwu, Adukwu ndị Igbo niile, Adukwu Igbo nọ n'ụwa niile, Adukwu nke ụwa worldwide. Ebe ọbụla ị gara, Adukwu na amụwa Adukwu ahụ na-ewu ewu. Biko ndị be anyị si biko ka mkpere unu, biko subscribe. Subscribe biko nụ. Ilecha video gị click o, pim subscribe. Click on that notification ihe ahụ dịka bell, just mepee ya otu a. So that mgbe ọbụla anyị dropụrụ video gị mara immediately. Ee, biko nụ, subscribe, comment, like, share. Unu na-asọpọtụ nwanne unu nwaanyị ka ife a na-alụ na-aga shilili welele. Biko nụ o subscribe. Biko subscribe. My brother subscribe. My sister subscribe. Ụmụnne m na ụmụnna m subscribe o. Awa Adukwu na-ekwu. Subscribe, comment, ka anyị mara obi unu so that we will know how to serve you better. Ka anyị na-alụkwa n'ife a na-alụ ka ọ na-aga n'ihu. Chukwu gọzie unu mmaji kwuru mmaji. Thank you. Oh. Adụkwule, Adụkwu, ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti. Enyi mba enyi.